preparing for your healing. My God, oh my God, I'm waiting for that touch that sends pain away. Believing I'll just wake up and know it's all a dream. I'm falling down the tunnel, my hopes are blown away. Going off my mind, I'm begging you, my God. I'm waiting for my children to keep my dreams alive. In Ozikwome, anya mire juwonu manya chuku. In Ozikwome, in Ozikwome, obi agbawa wagio chimo. In Ozikwome, in Ozikwome, elim jiri bianu wamo saki kokana koe. In Ozikwome, emulobi ulilanya mnile anihile kurakoe. In Ozikwome, my life is torn apart, my hopes are gone with the wind. In Ozikwome, my whole world is crumbled, that's not how to live. In Ozikwome, arideripuano mo chimo imukwanya. In Ozikwome, akwena neligwe nkegi nelekone memo. In Ozikwome, anabajunu gajuju chukwu. In Ozikwome, in Ozikwome, ewozami hem juru chimu. In Ozikwome, in Ozikwome. Giving all I lived for to satisfy my flesh, thrown away my visions that I might live again. Believing I'll just wake up and see it's all a dream. On a living room, on a room for Rapid. And the question got roll back. Over. I think the guy now. On a room and over. But all we are with two doing and blue. But all we are with in road and blue. I'm going to call you and go back. Amen. It is in a better. Chineke kwesịrị ntụkwasị obi anyị na-ekele gị. Ị nara eri ji, nara eri ede. So ekele ka ị na-eri, anyị wee kelee gị n'ezinụlọ ndị ọbịa eri. Bụ nke anyị na-agbakọ n'ebe taa adịnị wee chukwu. Ime ihe nke anyị ga-eme na okwu nke anyị ga-anụ wee bụrụ okwu nke ga-ekpokọta akọ na uche anyị ka anyị wee mara na igwe niile jije n'ụzụ. Onye nwe anyị na-erunetere okwu gị wee na-asị ka okwu gị dị elu karịchaa ibe niile. Mgbe okwu gị na-afụ ka ọ dị ka mma agha nwere iru na-abụ nke na-adọtụtụ onye na-ekwu ma onye na-anụ, ka anyị niile wee bụrụ ndụ ga-eketa oke ndụ ebighị ebi. Onye nwe anyị meere onwe gị aha ka n'ime ibe niile ka aha anyị wee nwere agha sọfụrụ wee ebe ebighị ebi site na Jizọs Kraịst bụ onye nwe anyị. Amen. Otu ọsọrọ ụwa anya dị, Jizọs bụ nke ime nsọlụ ụwa ghakwue. Jesus bunke ụwa anyị nọ n'ime ya. Jesus bunke ifufe sọlọ ya na-efe. Jesus bụ asị n'ọnụ agaghị mara bụ Jesus. Jesus bụ ụwa anyị nọ n'ime ya. Aga marapo ya, magai marapo Jesus, Jesus, okay. Enwere m onye na-eburu
Bumara, Jehovah Bumara, Emere Monye Nebumodi, Jehovah Bumara, Emere Bumara, Jehovah Bumara, Mara Diko, Mara, Jehovah Mara, so meso kamso gide Jesus ebedum so kamso gide Jesus ebenile onedom kamne soya. Hallelujah. Ayin kene ATM this service by 11. Manela Obuno Shinedo, Anye Kenego, Ndobialite Ene, Chubuga Gosyono Obonanaha Jesus. Elo Obuno Nwa Hudelishi Metutegi. Nangana Bobuno Shipataka, even Mawin or Golibe. Even the lead you went on no chair. Where are for Chacha even in Newell? Where be better than it? Ivan Mubagotel Makane do my no bonani be, Avoro Ojelisu, Amarini Subended Colo. Makaniva Bonadulu Mujesu, ye memum 20, Nanavanade, Nanavosu. Kaya Gajuamo. Kabine Punisu, make amended Zamonia, Kangalation, Namama Pane. Isha name Mara, Onya Wunagua, Gashi, Isha the Paniji, Navisu. Mora Lodo. I we bear. Kim Mulanya, Kena Watia, Montuka Chukuneku, Emia, even Jesus Sumeli. They are here. Become my law is on the bear, obviously, as a devil. Because who never come over normal. Even the devil maka onye melinji where you lave, or Anglo-Catholic Anglican, Memunji lave. Or Puro Mancalic, Melefado, where you lave. Onye melinji you lave, Jesus Christ. Hello? Oh, now I'm going to walk. When I was even know, only walk I say, Christians, Christ-like, no make a Christ, Jesus, Osioma, Kepulumba, all one of Mumekete, Iwomili. After 30-something years, honorable one. Christ. Mark deve inkie. Deche inkie. Luke deve inkie. Deche inkie deve. Deche ni bedi ba kukwa na scroll. Deche. All scroll la muka ane deve na tabernacle. Na nsuko nke mgbakọta ndị niile kwelu na Chukwu abịazi na-amịpụta na Old Testament tupu wee chịkọrịa ọnụ canonization of the Word of God. Na mgbe na-abara na church history. Kama na ihe m na-ekwu na enwere ndị ṅara ntị. Enwere ndị mengede ndị ṅara ntị. Ihe Jesus Christ na-ekwu. Enwere ndị si eni wee jee ika na ike ojene. Enwekwe ndị nụ n'akụkọ ihe o mere. Ndị niile anwụ wee mara n'ezie na Jesus Christ bụ ọkpara Chineke. Ma ndị edere ede ma ndị nwa na ha mekọrọ ihe ma ọchịagha bụ onye sịrị na nwoke bụ nwa Chineke. Maka na ọ na-ede elechi wee gbado ya n'obe wee nwụọ ọsị na-esi na onye bụ nwa nke onye Chineke.
ka nsi ka anyị ga-eta adịnị maka mgbe ị ga-ede ihe mee taa ka o wee nwee ebe idebetere na ndụ na Jizọs Kraịst nwere ihe ọ gwalere taa adịnị. Haleluya, haleluya. Anyị wee na-agbafe ya ọsọ maka na oge Lent abụrụ oge a na-ekwu ọkọta okwu. Ọ bụrụ na ị na-eje ụka na-ejechi ya anya, ị na-eme anya na my apparel, ị ga-ama na anyị nọ na Lent. Hello? Ị na-eme anya, ị ga-ama na ihe njiduele na anyị nọ na Lent. No chosible, just my story. Ihe ọzọ wee bụkwa na onye nwe unu na enyi gị enyi n'ọka ịbịa gọzie enyi kpee ekpele nye commendation. Hallelujah. Mana n'ime ihe niile o nwere ihe Jizọs ga-agwa anyị taa dị. Dịka ọ na-agwa anyị na-elotela anyị na Lent bụkwa na oge mmadụ ji ewedo onwe ya ala ewee kwuo onye humility in Christ. Mana mụ nwa Obinna Nwambara abụchi Ndukwe, ụkọchukwu Anglo-Catholic, na-agwa gị taa dị na Lent abụrụ a time of stupidity. Lent is a time of humility, but not a time of stupidity. Hello? Lent bụ oge anyị ga-ewedo onwe anyị gịnị ana. Onye na-awụ arụ ya na-awụ arụ na Lent. Onye na-etu ude ya na-etu ude na Lent. Onye na-ata atụ ya na-ata atụ na Lent. Ihe a na ịmara na eme nnede na anọ na Lent. Ọzọzi ya ka ị na-eme. Maka na akwụkwọ nsọ si ekwekwene ka aka nri gị mara ihe aka ekpe gị na-eme nnede na-eme. Yara simple. Ọ bụrụ na ị na-ele ugwu anya na ịnelu anya na ị mara ma o nwere onye awụrụ ọtụtụ ụlọcha ma ọ lacha. O nwere onye ya nwa ndị anyị kụrụ ndụ na-akpọ isi n'ala nara ma alivevo dị ya bụ Ramadan. Mana anyị nwa na-emesi maka na ibe na-eme ndụ Christians bụ na we always feel that we have known it all. But we should know that St. Augustine came and was searching to know God, but he wasn't able to know God. Maka na Chineke bụ ama emegene amacha amacha. Na-eme onwe gị onwekwa n'ebe mmegene mma. Ka Chineke wee na-ebuli gị gịnị elu. How much ka ị na-abụ Christians? It is true na ọ bụrụ ibe niile eme ka a ga na-etinye n'ikuku eziokwu. Mana gị onwe gị ga-ajụ onwe gị onwekwe nke m na-eme nnede m na-eme. Ana m agwa mmadụ na ọ bụrụ ile n'isi eke ekike bụ na ị na-eje ụka. Ọ bụrụ ile niile ị na-asụ na ị na-eje ụka. Ọ bụrụ na ị na-ama ụzọ maasị bụ na ị na-eje ụka. Ọ bụrụ mmadụ maasị bụ na ị na-eje ụka. Vanchaso mana isi ụka wee mechie ihe niile anwụ. Onye bịakwute ya nso o ghee kulukwe ekpuru nnede ọkpụkpọ ụka. Ndị tiele St. Patrick's ma ụmụ ayọ ma ụmụ ụzọ ọcha nwere ihe ha mere ndị ụmụnna nyere ana ji wee chi ka a raalị ndị ụka ana. Ndị tiele ụka n'iyi okpu ma ụzọ ọkara ma ndị ọzọ ga nwere ihe ha na-eme ma ama ikwo ma ndị ezi ọka mara dị achị na-enye. Obiaka so n'Ọnịcha in 1857 n'ime Ajayi Crowder. Melisha na ha ji na 1888 ọchịa jekwure Crowder. Ọkwado enyego ụka na ụka ọbụbụọ. Shanahan jogote Crowder ọchịa okporo ozi ọma ka anyị na-emegere anyị na-agbasa do iru n'ọzala ebe ọbụla ịbụ tiekwu n'egwu igbe na-egwu
before Trinity. Maka ndị amara history, ị ga na-ajụkwa onwe gị ọ bụsọkwa ya ka ị na-eme nnebe ka ị na-aka. Na ọ bụrụ na ị na-aka ụka maka ị na-akazi taa adịghị, ị ga na-ajụ onwe gị ikuku ụka ọ na-ekutetekwe. Hallelujah. Ka Chineke nyere anyị aka ka anyị na-atụgharị uche ya n'ime lenti anyị nọ n'ime n'aha Jizọs. Ma gbalị na igwe niile ma nne gị jije n'ụzọ. Ị na-anya n'ime anyị gụrụ taa dịrị na Luke chapter 23 verse 46. Ọ sị nna, n'aka gị ka m na-enye mmụọ m idebe. Onye na-ekwu ibe bụ Jizọs Kraịst, ọkpara nke Chineke, onye nzọpụta nke ụwa, Salvator Mundi. Ọ sị nna, n'aka gị ka m na-enye mmụọ m idebe. Ịmụtala ụmụazị na-ese na-etofutechego iwe nye na iwe ha debeche onye nke iwe ahụ inye ya debe bụ mkpa, iwe ahụ inyeli ọdụwo mkpa, ikwu onye inyere chia biko iwe inyeghị mgbe weteke n'emie ọ fụtazi ọkwụrụ agha aka uriri ya n'aka n'isi ụsọ maka na amụtagoro na amụtaga ya na atụrụ atụrụ ịgwagwa nke onye ọzọ ọ gakwela oshiga ọ na-ego obe ka ọ nọ wee kwuo okwu mkwuru na adị na iji eme isiokwu na akwamozu okwu dị n'ọhịa. Anyị kwuru na isiokwu anyị si nna, n'aka gị ka m na-enye mmụọ m idebe. Father, into thy hands I commend my spirit. Ka m tọrọ ụlọ akụkọ ụmụazị egere iwe na debe, onye ihe enye iwe ka o debe onye ahịa ga-enye iwe ruo mgbe anyị ewepụta omemede ewepụta ya. Jesus Christ knew that his father is a reliable fellow. Jesus Christ knew that the Father is I am that I am, the King of kings and the Lord of lords. Ọ makwara na nna ya aghara agha refu ya na onye nwere onye bụ Jizọs emegokwa gịnị alụgwe nna ya. Ibe ọ na-elotela anyị bụ na o nwere mgbe a na-edebe ibe ya batala ọka ji wee sị ka anyị jedebe mmadụ. Ịnụ na ka ejedebe mmadụ ma na ọka eje nye mmadụ mana ọka edebe ihe ibe edebere edebe nwere mgbe a ga-ewepụtakwu ya. Maka na ndị ụka ana m agwaba na ọka ejegetegokwe n'ụka tupu ụka abịa. Ọka be anyị si ka ejedebe mmadụ tupu ndị ụka abịa ka anyị jedebe mmadụ. Ibe idebere edebe, ibe agwa idebere lụsoro ya elozo. Ibe edebere edebe lụsoro ya elozo. Edebere edebe edebere edebe. Na mgbe oge ga-eru ewelitekwa ya ibe mgbe ndede edebere. Mgbe oge lụrụ ibe edebere onye kere ya ibe ga-eme ndede ya ewelitekwa ya. Mana ibe na-ekwu na o nwere mgbe eji edebe ibe, mana ibe a na-edebe awụrọzi ibe ụmụazị maọbụ ibe elele. Ibe a na-ekwusi ibe ewu ndụ. Anyị mara ndụ adụrụ ịbụọ. Anyị ma na okike emechaa na-alụ na ọbịa oge ụzọ na-alụbeghị aka. Anyị ma na igwe niile mgbe mmiri jije n'ụzụ. Anyị matara na mgbe ekwela amụtara Okorodo na nwanọ emechakwa Okorodo emecha mmiri napa ka ọ na-alị ukwere aghara nwanọ bụrụ bere ruo taa adịghị maka na enwere mgbe eji ede n'ibe. Ibe ọwụwụ ndụ ka anyị na-azụ kedu onye ahụ eji eto odebe.
akpaghala onye ihe na-eso onwe ya na-echi kedu onye ọ ga-aga ọrụ ndụ ọhụrụ ọrụ ka ọ ga-adụ kedu onye a ga-enye ndụ maka na a ga-azọkwa ndụ azọ enwere otu na-abọ ga-azọ ndụ maka na mgbe Moses nwụrụ ada otu na-abọ bịa zọọ ọnya Ekwensu bịara ịzọ Angel Michael bịa zọọ ma zọtị ya ọ ga-azọpụ zọpụta ya ugbu a nwa Chineke enwebughị nke ị na-ere obughu ọhụrụ na nka Chukwu kele mmadụ nọ chetakwa na onye Igbo foto ụtụtụ owere ọjị zee n'elu iwere ọgwụ tinyela omenala chi na ịgwọ ọgwụ omenala ịgwọ ọgwụ abụọkwa ime omenala ọhụrụ nke ekechiri ekechiwe omenala bụ ịkwụwa aka ọtọ ị na-eme okwechi ime udo ichile udo n'aka onwe nke imetere esi Chukwu kele mụnụ gụ ka nna arali mmụọ m na-edebe ta adịnị ewego ọtụtụ ime ndegele mmụọ m na ya mana ahụgo m na taa na Chukwu dị ndụ ka m arali mmụọ m na-edebe ndị mmadụ wee na-asị na nwoke na-atụkwa n'egwu Chukwu atụ n'egwu ịra ihe iji n'ukwu makụọ Chukwu na agaghị akọgbu onwere onye ga-akọgbu onye gbara abasị na Chukwu bụ ọgwụ m ọgwụ kachacha ọgwụ Chukwu ọgwụ ọcha ọlụlụ ya dị niile nene ka ọ dụ maka niile ngwa anyị taa maka na n'ezie na Chineke na-azọpụta onye na-ekwu ya iwere mmụọ ukwu onye ọ ga-azọpụta anyị ka ọ zọpụta Shadrach, Meshach and Abednego iwere mmụọ ukwu onye ọ ga-azọpụta nwa dị centurion ọ sịrị anya kwuo okwu ọnụ na okwu ya na-abịa na mmezu na onwere okwu ọbụla o kwuru anaghị abịa na mmezu ọ gwara na Jeremiah 29 verse 11 amaala m echiche m na-echere gị ma Chukwu ka ọ dịrị gị na mma otu okwune ka ọ ga-adịrị gị n'aha Jizọs ana m ekpere gị ekpere dịka ụkọ nke Chineke in the order of Melchizedek, the priest of the Most High. Ana m ekpere gị ekpere na ọ ga-adịrị gị na mma ịchụba Chineke ga-agbapụdolu gị 1 Samuel chapter 30 from verse 6 ọ sị na ị ga-achụ na ị ga-enwudo na ị ga-akpụnata ya onwe ebe na-agbanarị na ndụ gị. This is the time, the appointed time Chineke si gị na-enye ọnọdụ ọnụ ụzọ gị. Ihe ị na-achọ eri ogologo oge Chineke ga-enye gị ya nwee ezigbo ire nye m arụ ọkụ balụ itinye wee bịabeghị taa ka ọ na-arapụbeghị ime okwukwe ọ dịgo gị mma n'aha Jizọs Kraịst maka na ọchịagha kwenye na arụrụsị ọlụ ọ na-arụrụsị ọlụ mana o kwenye na Jizọs nwa Chineke okwukwe ya asọpụta anyị ma na ugbu a na mkpagbu obudo Jizọs na n'ụwa na ihe ekpekwe mkpagbu mana nwee na obi ike na ya onwe ebe na-agabiga padụni in the auction of my voice ebe ọ bụla ị nọ nwa Chineke ibugoro onye azọpụtara azọpụta n'aha Jizọs Kraịst echekwanelu mmadụ ọdịda n'ihi na Chineke ga-eme ka ikwusie ike echekwanelu mmadụ ọnwụ n'ihi na ndụ ka ọ ga-eji chọọ gị mma echekwanelu mmadụ ihe ọjọọ n'ihi na Chineke na-echere gị echiche ọma ka Chineke gọzie n'okwu ya ka o mee ka ọ baa ụba na-eso na ndebe ọfịeli ka ọ baa ụba na ụmụnna ndị ezedebe ka ọ baa ụba na mmadụ na-anụ ọnụ m n'ibe etu adịbe onye ị na-anụ gị ọnụ Chineke ọ bụrụ ọnụ Obinna ebe ị nabatara ọnụ Chineke nwa Chineke ọ dịgoro gị na mma baa n'afọ nke Nna na nke Ọkpara na nke Mmụọ Nsọ. ntị m akara nke gị mana na nchịkọta ihe niile sọsọ okwu ị ga-ekwu nsogbu gị ga-adajụ n'aha Jizọs
nwoke centurion emewe mfe kwuru maka okpukpe ọ si Jizọs nyakwuo sọsọ okwu na ife nọbie ya dị mma n'ụbọchị taa. Amara m nsogbu nke ịmachili nke ikwere ka mmadụ malụ maka na o nwere ọya anara akọlụ mmadụ, mana n'ụbọchị taa ọya ahụ nke ịba na-arụ nke ada akọlụ mmadụ ndị ka ezu ọya ọfụma wee ụmụ nwaanyị ọnọdụ ọya ya agapala nara akọlụ ya mmadụ anara akọlụ ya die, mana taa ịya ọ ga-esi na arụ gị wee na n'aha Jizọs. Ọlụ Chineke aga achọrọ ka ewepụta ife onyinye gị. Okay, the family. Okay. Biko so na ndị bọọlụ fiere gbakọta ka a ga-ekpere. Ụmụ na na-eche m iru. Ụmụ na na-eche m iru ya na ọtụ enyi elu na tebụl ahụ. Ezinụlọ ndị bọọlụ elu. Thank you so much. Biko anyị si n'okwu Chineke wee na-akasi obi wee na-akasi bụ ụlọ obi. Onye bụ maazị ya ụzọ ya adịghị ewezuga ha n'ọnọdụ ha ruo mgbe ebighị ebi. Ugwu Zayọn, ugwu Zayọn, otu aka Jehova gbara ndị ogige. Chineke ga-abụ n'ogige n'ụtụtụ n'ehihie n'abalị n'aha Jizọs. Enyi Chineke ga-ehichagha anya mmiri ma zuoro gị ndụ ma ndị n'iru wee tọgbanyere ụtọ. Ụmụazị gị ga-abụ ihe ga na-enye ọṅụ ma ga-abụ ihe ejiga na-ama atụ n'obodo n'ezigbo ife. Amara Chukwu ga-adarị ndị bọọlụ ihe mba. Dịka nsọrọ ọgba na ngwuru ụta dị nne onye nwaanyị na-azọ ọgba wee na-asị ọdịnihu adịrị ọnyịdo ga-abata ebe ihe siri ike na ọ ga-adị ụlọ. Chineke ga-emepụta nsa ụlọ n'ahụ Jizọs. Onye nwaanyị ga-edezi ibe niile emebiri emebi n'ime mbụ anyị n'otu n'otu ma mee ka ọdịmma anyị baa ụba baa n'afọ nke nna na nke ọbara na nke mmụọ nsọ. Na mma onye nọ ebe a nke anyị nyego date ụbọchị ọnwụ gị taa anyị akagbu onye n'aha Jizọs. Agọzie m onyinye gị baa n'afa nke nna na nke ọkpara na nke mmụọ nsọ. Onye na-eme mma, onye na-eme mma, onye na-eme mma, ana m ekele onye ọma na-eme mma, onye na-eme mma, onye na-eme mma, ọnwụ ama ndị si n'ezinụlọ gị ọzọ n'aha Jizọs. Onye na-eme mma, onye na-eme mma, ibube ana m ekele onye ọma na-eme mma, onye na-eme mma, onye na-eme mma.
anyị agọzi ụmụ gị malite n'ezinụlọ ndị Bọfiele Emeka na ụmụaka ya. Chineke bụọla ụmụaka n'ebe nne na-amaghị n'aha Jizọs. Gbakwute Emeka n'ọnọdụ nwanyị nwoke ọnọdụ ya ga-adị n'aha Jizọs. Gọzie ezinụlọ anyị batara n'imebe ndị meghela anyị ụzọ, anyị wee bata taa dịnị wee kwusaa ọrịra. Anyị ekwuo na ezinụlọ ndị Bọfiele na ụmụnne Ezedebe na ụmụ ayọm na ọka niile na ọ ga-adịla anyị na mma n'aha Jizọs Kraịst. Amen. Mmadụ na-ebe n'ibe taa dịnị ọ dịbelewu na mma maka na Chineke kere gị na-echere gị ezigbo echiche. Kawara ozi ibe a ga-eme ma ndị mgbalụ ga-abịa na ibe ndị ọzọ Chukwu anyị aragbalị ya tie n'aka gị. Ndị mgbasa aghara abata, ndị na-ewele ebebe edebere aghara abata. Ka aka Chineke dunyere anyị mgbe niile, ka amara Chineke bara ndị gị ụba. Onye nwe anyị n'ime iwe niile ịgbara anyị na Jizọs na-asị n'aka gị ka a na-arara mmụọ m idebe ebe ọ bịara ka o mezuo iwu na-abụghị imebi iwu. Ka anyị nwa bụ ndị otu Kraịst na-asịkwa Jizọs n'aka gị ka anyị na-ararakwa mmụọ nke anyị idebe n'ime ihe niile. Ka n'ime ihe niile ka aha nsọ gị wee bụrụ ife gị eru otuto baa n'afọ nke Nna na nke Ọkpara na nke Mmụọ Nsọ. Mgbe anyị na-esi n'ebe nsọ nke a na-ana, ka anyị ghara ịkwụghachi onye ọbụla ihe ọjọọ n'ọnọdụ ihe ọjọọ, ka anyị na mmadụ niile na-ebikwa n'udo. Ka udo nke Chineke nke karịrị nghọta mmadụ ka o chebe echiche uche unu na ọmụma na ịhụnanya nke Chineke na nke Ọkpara ya Jizọs Kraịst bụ Onyenwe anyị. Ka ngọzi nke Chineke nke bụrụ n'ife niile bụ Nna na Ọkpara na Mmụọ Nsọ ka ọ dị n'etiti unu, dịnyela ọlụ aka unu, dịnyela ụmụazị unu, dịnyere ije ọkpụ unu na-eje ugbu a na mgbe niile. Amen. Onye nwe anyị nọnyere unu. Na-ayọ Chineke ụdị mgbakọ onwe na ọrịa jidebere nke atụrụ atụ. Anyị na-ekele onye ozi nke Chineke nke bịara aka na-ebute n'ege m ntị nwoke m ọrụ niile. Adị m hapi nke ọkpa onye nke ngozi Chineke gbara mgbe m dị nta wee na-asị Chineke bube iwu nye gị ike n'ime ike, nye gị mmụọ ka ime ibu ka ọ bụ ihe ọ na-ebu ka ọ bụ ihe Chineke dị ike ị na-ebu wee na-ayọ Chineke nke uru niile bịakọrọ ibere mgbe nna m nta ka e nwere ihe mgbakọ anyị gbakọ ka e nwere ọgbakọtụnye ọzọ ọrịa si ga-ebe na nke atụrụ atụ na-ayọ Chukwu ka anyị wee mgbarụkọ anyị gbakọta aka ka e wee weta udo na mgbe anyị ekwe udo na mgbe ọrụ elu onye ọbụla ma nwanne ya. Ajọ mmụọ gbagoro anyị, ajọ mmụọ gbagoro anyị na-ekene na mkpụrụ ọgụkọ ọrụrụ onye gbakọtara ebe n'otu ụbọchị onye ọbụla ụdị onye ọbụla ndị onye ọbụla na Chineke ya mere ihe udo ka anyị na-atọ, udo ka anyị na-eti eti ya. Ajọ mmụọ ga-ata, ajọ mmadụ ga-ata arụrụ anya tupu anya anyị ga-adọpụ ya ihe ụlọ ihe ndị iro na-eti Chineke na-emenye in Jesus' name. Amen. I'm a son of everything. I'm not a baby. I'm not a baby. We don't buy a son of no. Also, I'm not a baby. I'm a son. Oh, I'm not like Gentlemen,
as a family. Unaya wina mpono kana watu pasina tobo. Wana kwa chibia. Awene kinia dina nasi ando. Yeah.
n'anya wapa abatimnya jinukunya wachogodo na envelope so awele kele na sibablo besira du family na mudo ayne kele na sibablo babe nombalo wele zolo so nike shele arizo wanga kele na mudo ka na so yobuna no ai ne kele rinde oyi ne ku mom awu mo wanne tu bo kai awu mbaka na why we are going to him la mo ka ibu mo la mo fu mini mo ibo te best friend mo I want to get to when I see them no iya wonu ko mi ara jiwe balute yana envelope kokola waswe no badusie abatimia wajibia awone kerebe ayezi ko je ko ko ayi wonu no biko emini adalo balo Ibeko family biko yẹn nínú nàìjíríà yẹn wá wá náà wá ẹ̀kọ́ ọ̀dọ́ ayé ìlú lórí nẹ ìwọ̀n máa yára adé tó bọ̀ ọ̀dọ́ àwọn ohun kẹlẹ́ wọn ọ̀dọ́ náà bíbó mi ìwé ìlú nínú. lọ́rùn ló kẹ́ mi ohun tó ń wọ́ dáadáa kàmú àlọ́ báyìí wọ́n lọ sílẹ̀ tẹ̀gbọ̀n náà sílẹ̀ tẹ̀gbọ̀n tó dùn sílẹ̀ tẹ̀gbọ̀n àtọ́ síbi sílẹ̀ tẹ̀gbọ̀n wà lùkọ́ lẹ́bí àdúrà wọ́n lè kẹ́ mi nù
Orobia, ọnwa ndị unu nwaanyị ara eketa anyị unu. Ọnwa ndị unu nwaanyị ga-eweta anyị udo na ọṅụ. Ndị na-emepụta arụ maka ọdịnihu nke echi. Ndị ụmụ anyị asị eme, ọ gaghị emepe unu, ọ gaghị emepe none. Oke isi ike. Take care of yourself. Once again, I can the family. Abakabrate women solo because you men because it is only check out, such as only check out. Good afternoon. People, I don't think we pay grammar school. From teacher Chinenye, SS2A. I think I because ọbụrụ na onye nke gị na-aṅụrị na-enwe ọṅụ dịkwa ṅụrị arịa ọkwa na ọ na-akwa ahụrụkwa tokpere ewe nkwa maka anyị si ka anyị mee ka anyị mịa nọrị tiketa nọrị sikwu unu ha site n'ihe na-enye enye ego ekpere anyị bụkwa ọzọ ga-emekwa ahụ na aha Jizọs. Biko na ụmụ m ụbọchị unu unu ga-eburu unu elu ụdị ọnwa agha agabe n'etiti unu ọnwa elu elu ara erute unu n'echilolo na be nna unu na be nne unu ụdị ọnwa agha erute unu ebe unu na-arụ ọrụ ụkwụ wee bịakụrụ gwa mmụọ unu ọ ga-ewetara unu mma ọ ga-ewetara unu mmiri elu ọ ga-ewetara unu amamihe onye nne na nna unu Jizọs Arizona ọtụrụ na mma o daalụ rinne vasị ka bịa beriela onye otu ya maka na ihe mere metụtara rinne ụlọ kele rinne ahụ na-ekele bere nne Arizona
Kizito o ji envelope na nnukwu mmịa wee bịa mgbalụ anyị were anabata ya na asị ya nnọọ Kizito himself anyị na-ekele na asị gị nnọọ ma na-emekwasịkwa ma ego si egwesi atekwelite esi eme ya anyị ga-enyere na igwe ji ekwupụ ka anyị n'ọnụ ụlọ Good afternoon, Igor's handsome guy. Idarite. Atulala. Imaote. That's actually the medical business. Yeah, I went to everything. I had to put my job. I make it I'm asking Kizito. Aí tem que Yesu kalogo na alichama kalogo
Oh,
nwere mmadụ o nwere mmadụ o mere mmadụ o mere mmadụ o zuru nne nwanyị o zuru nne nwanyị o zuru nne nwanyị o zuru nne nwanyị o zuru agbọghọbịa o zuru okorobịa anyị na mmọnwụ egwu ikolo egwu ikolo egwu ikolo egwu ikolo egwu ikolo egwu ikolo egwu na-abịa egwu na-abịa egwu na-abịa egwu na-abịa o nwere mmadụ o nwere mmadụ o nwere mmadụ o nwere mmadụ ili nwere mmadụ o nwere mmadụ ekwe nwere mmadụ o nwere mmadụ na-achị nwere mmadụ o nwere mmadụ akara nwere mmadụ o nwere mmadụ o nwere mmadụ o nwere mmadụ o nwere mmadụ ụfụlala ụfụlala o nwere okorobịa ọ mụrụ agbọghọbịa ọ mụrụ agbọghọbịa o nwere mmadụ o nwere onye nwere ihe nwere mmadụ onye nwere ihe na o nwere mmadụ o nwere mmadụ o gwara mmadụ o nwere mmadụ o so na mmadụ o so na mmadụ o luru mmadụ o luru mmadụ o mere agbọghọbịa o mere agbọghọbịa o luru agbọghọbịa o luru agbọghọbịa anyị na mmọnwụ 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 kedu mmọnwụ anyị kedu mmọnwụ anyị kedu mmọnwụ anyị oluo mmọnwụ anyị oso mmọnwụ anyị mgbe olulu mmọnwụ anyị osolu mmọnwụ anyị otili mmọnwụ anyị ọbago mmọnwụ anyị Chinenye abago mmọnwụ anyị Chinenye abaa mmọnwụ anyị anyị na mmọnwụ anyị na mmọnwụ anyị na mmọnwụ anyị na mmọnwụ abago mmọnwụ anyị ọmali mmọnwụ anyị oso mmọnwụ anyị ọmali mmọnwụ anyị nwadị a na-etigo mmọnwụ anyị nwadị a na-amali mmọnwụ anyị nwadị a na-esoro mmọnwụ anyị nwadị a na-abago mmọnwụ anyị ọbago mmọnwụ anyị bishọp ọmali mmọnwụ anyị otigo mmọnwụ anyị bishọp na-mmọnwụ anyị kedu mmọnwụ anyị kedu mmọnwụ anyị kedu mmọnwụ anyị kedu mmọnwụ anyị ozuru mmọnwụ anyị olulu mmọnwụ anyị ọbalị mmọnwụ anyị nwadị a na nene mmọnwụ anyị nneni mmọnwụ anyị ozuru mmọnwụ anyị oso na mmọnwụ anyị okpuru egwu ikolo egwu ikolo anyị na mmọnwụ anyị na mmọnwụ anyị na mmọnwụ Eji tọmụ ndị ọbụla ebe m na-enọ ndị dị
Abuna siba no, wele kele berinde. Oye chifani na matala. Abu berinde. Aine kele berinde na siba no. Ai musibo je kuku kai wele no. Apa? Oye naga. Ya kan. Kuku dia ni cina mai. Abara dulu kawan. Una bukan lo cuai tu na order. Yang makanya kayak gue biar, ada baik ini ya, punya jiwa biar juga. Jadi juga kayak biar nak komentar nak demen. Aku nol. Nokotan. Kita ni mama tu ni je pun. Awal wala ga jenu tu. Tu kwajo tu. Be boda. E bo lo batara o je na. Kile ke batara no tu na ka. Kile ke ara ru pa ru. Kile ke la ta de ni ne. Abo ke de mu non. De mu non yo. Oye mọ̀lẹ́ àná ọmọlọ mmadụ, oye tọ̀lẹ̀ n'otu mmadụ, oye tọ̀lẹ̀ n'obi mmadụ. Okpuru mụọnụ, okpuru zụọnụ, okpuru kachanị, okpuru aka nri, okpuru aka ekpe, okpuru elaisi ka ọ dụ. Oye mụọnụ, zụọnụ, kachanị, burunu, mmadụ nọkwa. Hey! Isale tu. Ani wu mo bu. Ani ne mo da ni je gbe je bu mu ya. Ani sino gbe bu mu na ma ara ya. Ani sino to ba ko ye mai no da sha re ku e. Isale tu. Ai si aga ma ko tan to woni se ne lo sha bo mo. Ati na so ka na ba tu ti le da na. Cha cha. Oti ne ni be ni be kesi bia yo aba na o wa ti e chiri. Ke chiri o ge chiri. O ye chiri o ne. Isale tu go. Andusi wosi undi chie bebe. Anu be wu mo ku bebe. Ndo bu bebe mo ba be luro. No lati de. Ba kana kwa mbu ya na eni be. Osi no ya nu wa dia na ye na mma. Na wo pe dia ma wa ya dia. Ma ndo ga ni ne ndai dia bebe. Osi na wo pe na wa yo yo bi elu ni be mo bi luro. No ya dia na mma na ba kizo. Isale na ngula iba ka libe no ba izo libe na nyanzo bela jibe na ngulu zo. Wele ndi zo tara ngulu na ba kizo. Osino ogono gondo ari ke iba kwa ku iwe mwe. Mo ko mo nwanya. Aga miru na ngo aga miru na nwanya. Connection contact job opportunity sense and purchase yo na le me na ngulu. Osino ya duro kai na mo ga yi mo ke no ya duro ya na ma. Na wo ke na nwa yo cho ba ya ibo no. Na ayi wo ga de ke ku e ku omie. O e chebe mo na tite du no yo ma me be liye ihe. Ọchịrị echere njọ n'etiti ezinụlọ na-ajị ihe merere onye ahụ. Ọchịrị ọgbakarị nkwarụ si ngwere bakarị ya ụgwọ. Bishọp, anyị na-ekwu okwu anyị wuru ogwu. Ibe bịara ka anyị zọ ọkpa dike, ka anyị zọ ibe mere ada anyị, ka anyị zọ fịa, ka ụmụ nwadị agaghị wee too ogologo ndụ. Ọ ya bụ ndụ n'elu ndụ na-abụ ike n'elu akọ. Ibe na-ebe n'isi ndị nwadị ana anyị, ka m na-ebe n'isi nna m tara, na-ebe n'isi ezinụlọ anyị batara ime, na-ebe n'isi nwoke na nwaanyị ndị nwaanyị bụ mmadụ nwa maka na onye obi adọrọ m ya kwa ekpere ekpere iwe ọma. Onye obi edu nwa na-ekpere ezinụlọ ekpere iwe ọma, ka iwe ọma ya erutu. Mana ana m arịọ Chineke nna Chineke ọkara Chineke nke mmụọ nsọ ma amasị nwanne otu olu ugbu a na-adị eti egwu papa. Ọgwụ nwoke ọgwụ ndị nsọ. Ekwuwere agha ọ nara ajijara ekwu ekwuchi ekwuchi. Ibe na-etu ihe ewu nke mmadụ ndị ọrụ mmadụ. Nke maghara ekwu nke maghara ama nke maghara ndị ọrụ mmadụ. Mma gwata ụlọ kwuchi ụlọ tu na nwoke na nwaanyị. Onye na-etere gị nwa na ndị ihe dị nwa na were onye ahụ. Mana ana m ekwu chi nwoke nwaanyị onye kpatara ajị iwe na ngwuru iwe na-ekwu mmadụ bụ onye asị nwoke na nwaanyị onye si na ngwuru agha dị udo agha aga n'ihu asị ihe na-ekwu mmadụ bụ onye asị ma ọ bụrụ mmụọ merie si na ihe dị na ngwuru na ọ agha adụ mma nwoke na nwaanyị ugo agha adụ asị na ihe na-ekwu mmụọ bụ onye
anyị na-ekele ndị ọbụ na arụsụ anyị na-ekele ọrụ igbo nsogbu anyị bụ ndị ji
na abati ndị ebe jibịa mmalụ na ekwesị ekwesị nwa na-atụkwasị na tebụl ọnwụ biko famịlị na ụmụdị ọka anyị nyerezi mgbe ji okwu emume Kube ọmụ biko ụmụdị ọka kube anụkwa m n'aka ọnụ na mmadụ ala ndị ihe melu unu echekwa n'anyị bido ụlọ ebe nne anyị echekwa nne mana ọsị taa atọ ọ wee jebe ọbụla ntụkwasị esikiro ka onye ụmụ akụrụ biko ọchị elu dono Lọ́nù ọba ń gbèsè bẹ̀rẹ̀ àwọn àkàrà ọ̀yà àdọ́rùn wọn ń tètè rẹ wọn ń tòṣèlú rẹ ọ̀yà àdọ́rùn wọn mú ilé tẹ̀lé owó èdè wọn. Rí èyí. anyị na-ekelekwe biko kere ndị bịara telu oke were si na tebụl ike n'ishe ihe anyị na-ekele dịrị ndị masị na nnọọ ọkụme anyị na-ekelekwe omekwa m obodo ụmụ nwaanyị ndị a na-alụ alụ obodo n'ọrụ na abalị ugbu a ọ nwere ebe usoro ndị woline sa biko ka anyị mata onye ụnọgụ ya na ihe mee onye nọ ebe n'ụbọchị taa onye nkwa n'iwe bụ nwunye nwanne my friend nkwupụta ọyị nwoke and Ali and the business partner so I wish ka anyị bịa lụọ ya lie makana ọmụ na agachi ndị woline unu mee mmadụ nne ụbọchị mmadụ kwa mmadụ ka ọ gbara onwe absence of the mother. And we are not going to I'm also why I'm also carrying the oh yeah, no, hey, but I know.
All the come educated. The minister of this I want to the last one. I think can agree. Yes. All right.
Chukube, my name. And I'm from the Epiceni. N'Ọka in the hall. Onye ọbụla nọ n'Ọka si na ọgbara ebe Epiceni. Ịmana onye a aka egodo. Onye a bụ ezigbo my good friend. Buru mgbe Ọka bidoro. Esokwu m eti ime Ọka. Buru mgbe Ọka bidoro nwa nọrọ anyị. It's my friend. I'm into transport. N'Ọka. I do some motor man me book here. Jebo you get some even we all na. I want to be engineer. Engineer is a driller. Good friend to me. Even my house, have more local government. Have more Obunike. I go to myself. Have more from Obunike. I look at my house. I'm going to build my house. You know my brother. No Canada. It's a good friend to me. I'm going to go to level Martiano. There's some gentlemen their wives, but no car. I'm going to go to level Martiano. Till I can never go to level Martiano. I remember we have to get to come back. Oh, to come with what you like this. When I believe that, I know what's the get out. I got up and you don't know there, man. They go get out left and right. Malakani Malaka. Oh, I take here. Oh, what's in your age? I here. Oh, I know the contract business. Oh, you all. That's all of them, yeah. Oh, okay. I don't remember with your wife. So it's a very good friend to me. You don't know them about on here. You don't know them about on here. Money here. So I'm a wish. Didn't never ever. Gana nudo. Aba haji beka haji na nudo. Yo mo gadi na golo yo bana no neba. Agadi market be. Oyo no why ga no why. Oyo ngale siri ke ga munna. Na ganna. En ko bala en ko bon son. Ya ga si. Wali ne sao.
Dalusa. They will know. I am not a Pagisa. Then even you maybe no go start. Afambo Prince Emeka Ndigwe. Na ihe anyị ji nọ ebe a bụ ndị Udoka mma age grade. Onye nke na-akwa nwunye bụ our age grade. Onye maka aka ji nọrụ. They will know. Yeah. Look what I want you know go start. Kedi you okwu ike nkwa nye na okwu no mod me ebe ị na ire go start. Ibe nwere ike igwe na-aba ndị Udoka bụ na ịlụ ọkwa nwunye ọ ga-akwati ya ibe ọma. Kwati ogologo ndụ na arụ ike. Ibe akwa ibe enwe Chukwu ga-anịalị ya na ọ nakwa na-adị izi mmadụ na-abụ izu ngọbụzala onye izu na Chukwu ga-agbụ ya ume o jiri azụ ụmụ nwunye rafụlụ ya onye bụ ụfọdụ na-enye ya ebele na-ebele ụmụ ya bụ na agamniru ga-abụ nkebe ajọ mmadụ aghara ahụba ibe ọdụ ma tinyere aka ga-abụ ngọzi na ndụ ha ebele na-ebele uwe ọnwụ ike agha zikwado na famili ha ga-ata atọ wee na-anwụ amen akụ inu ọka
I want to make sure we're man. We got to the bottom. Make your man zero need. Go to shall. What I know. Only be like that. Even though you can go to Maggie before no. You will be an hour college. You can. Mommy is born one. It's born one. The kids, my lady, Bob. A Bob no, and I'm on you to now. Always born one. So, Caconi is always your son. Who can call you? If Mamma be made a drum, I was studying in the one. Why a question? Eventually, like a more of Mabula. Only even your lonely mail. Only when you're gonna be born with leggy, my born with leggy. Look my wow bomb, Bob, I should go on a pull me. Look my upper good no leggy, toy boy. Like him. They will know. The kind of going to make a mighty venue. Only open, you can believe the very good one again. I believe the very daddy in the bus. I wouldn't know my man. I think putting me in but I get tired now. I'm at you. What do you get, man? And to that, you are not in me. But when I was right, Ghana, for this case, I got a book. What did they get? They will know. I take a visit to the they will know. Thank you very much. I know your name. My name is Chupemeka Esther Chikams. Be of the book. My name is Chupemeka Esther Chikams. You know what happened? You lost your mom. Yes. And God knows everything. And God knows why it happened. Okay? Can you tell me the kind of life your mom lives when she was alive? She was a very soft-hearted person. She was straightforward in whatever she's doing. She's kind-hearted and she doesn't like lies. She's not a lying person. She always wishes good for others. She's a very selfless woman. And she's a very selfless woman being, and she also has the good of others in her heart. May the soul of your mom rest in peace in Jesus' name. Amen. Can you tell me a little biography about your mom? It was a little. Her name is late Miss Orudelere Ofeele. She was born on the 8th of August, 1981. 8th of August 1981. She was from Umugu village, Waka. She schooled at her secondary school, I don't know her primary education, St. John's Secondary School, Waka. Before she got married to my father, Mr. Chupemeka Ofeele of Umugu village. She has 3 children, me and my other 2 siblings. Thank you very much. What are your prayers for your siblings today? Long life, prosperity, health. Is there any word of encouragement you have for your dad? I'm telling him to forget the past and live in the future. He shouldn't worry about the past because he shouldn't do all that long in the past. He shouldn't do all that long in the past. That he should forget everything and keep hoping for better in the future. That's my own encouragement. So what are your prayers for your dad? I'm praying for long life, prosperity, more money so that he can train us and we train him as well. In Jesus' name, so shall it be. Amen. Next time I will come here, I will come for traditional marriage and open your houses in Jesus' name. Amen. May the souls of your mom rest in peace in Jesus' name. Thank you very much. They all in the cell. All right.
maazị ibe niile anyị agaghị ebu ọgụ jebe ndị mmụọ ka Chineke achị n'obi ka Chineke na-alụrụ nwunye gị n'aha Jizọs onye echebe uche wepụta ego wee na-agwa nwunye gị n'ụbọchị taa Chineke ga-etinye elu ndị mmadụ pụrụ mmadụ n'aha Jizọs ọnụ ka anyị nọ onye bịara ndị bịara abịa ga-ana ndewo ike ngwa m ndụ nwunye gị bi mgbe ọ nọ ndụ iji weta na ya wee karịsịa onye ọbụla ji ekwuru maka ya ma fegodu m mgbe ị nọ na nwunye gị ịdọ ịlụ ọdụ gị ụbọchị ahụ well ọ bụgolo ibe dịka otege aka mana o tere aka n'ime obi m maka na ka agwa m na nwunye m nwụrụ ọdụ m ka ụwa m agụgo ọdụ m ka ebe ahụ ka ụwa kwụsịrị I feel like that n'ụwa ejedebego just n'ụwa m agụgo. Reason why is that now my wife is like everything to me. Eziokwu na nwoke na-achụ ego akpata ego, but nwunye m is behind me in everything I'm doing, and ọ na-apampam ka nwatakịrị. Nwunye m bụ m n'anya rinne uche na mmadụ onye ọbụla nọkwu na around we testify to it how much my wife loves me. Ọ bụ m n'anya onwe ewu na mmadụ hụrụ mmadụ n'anya. Nwunye m bụ m n'anya rinne. So ibe ahụ lụrụ o wute ma ọnọdụ m ka ụwa m agụgo maka na mụnwa believe na onye ọbụla chụwa nwunye m onye ọbụla mmebi ihe nwunye m ji mụọ ọrụ m nwa ka ọ na-achụ. Onye ọbụla wefuru ndụ nwunye m bụ ndụ m ka o wefu. Mana I say thank God that na I let her bear it. Wee nọlụkwa wee na-achịkwa ụmụ m maka na afta ka nwunye m nwụcha o mebe m ka nna ayị ya o mebe m ọdụ atara how I feel. Mụ na ụfọdụ agaghị nọ lele enwe ka anyị na-akarịba feel ịmago mana ba mara ibe nna agabiga asị nwoke maka na nwunye m na-apampa m. Nwunye m zụara m Ghana na arụ ọ nwunye m na-eme nteta ụlọ ọgwa m elu ụbọchị chi ga-adụ. So always a very big loss to me up to date. I can bear the consequence of the death of my wife, which I still praying that no one more so one more wasa is over like you said. Amara ibe mele na ndị ezigbo mmadụ a na-anwụkọ ọnwụ maka na ọnwụ ekwechi ọnwụ elutere nwunye m nwere onye mmalụ anya na nwunye m na-ese nwere onye mmanya na ya na-abụ na-adọkarị maka ọ bụrụ onye nwunye m abụrụ onye okwu n'ụka nwere onye ọ na-achọ mana ya ọgụgolu n'oke mmadụ kete n'ụwa kete ya soke mụ na onwe m ketekwuo ya soke because I didn't expect it. Ma ịgbawala ije mmadụ eji ya na nwanyị egwuregwu anyị akparị ya na ụdị na ọ ga-aga ọnụ ka kọtụ in a short way like this o si wee kọtụ. I was thinking na anyị ga-anọgide ka nka na planụkwa na ihe m emeli ya ọnwụ wee bịa ọnọdụgo ka ọ ya adụ anyị agha ebe ọgụ jebe Chukwu ana m achụchụ onye na-ada otito ele ọbụla ochi na-ewe edu n'ibe na-ekpe ekpere na ama m na okwu mkpụrụ obi nwunye m elugo n'eluigwe na o nwere ebe ga-anaghị echi eje n'igwe. O wee gwuo ọgwụ ọ na-eji Chineke mazụ ibe niile o nwere ibe gbarịagharị n'ụwa ọnwazi ibe niile Chineke ga-ana mkpụrụ nwunye gị na n'ụwa n'aha Jizọs. Onye na-eche na Chineke etiwe ilu n'azụ ndị iche ahụ otu n'ụbọchị ịkwacha ị ga-akwata ego pụrụ ego millions of naira ọ ga-etiwere gị ilu n'azụ n'aha Chukwu abịa. Kedu okwu inwe ike ngwa anya na-ekperi ụmụ gị n'ụbọchị taata ịnọgwu nkasi obi na-enyere n'ụbọchị taata? Ekpere na-ekpere ụmụ m bụ ogologo ndụ na-arụ isi ike na ama m na iwe akwa ka iwe enweghị ahụ nkewe maka na nwunye m mụọrụ m ụmụazị maara iwe ọrụ m ụmụazị nwere ọgụgụ isi ụmụ m niile
na-eme ọfụma na n'ụlọ akwụkwọ ba na-eme ọfụma tieli ele ya na onwe echi wee zụọ ọba ịnụ ka m gwara nwunye m bụ papa m wụlụ mama m wụlụ ikwu m wụlụ ibe m ibuge n'ọgwụkwọ ọdụ n'ebe ụmụ m nọ ọ na-azụ ụba na-echekwebe mma bụrụ ọ na-ekwu ka o jebie ezi na-azụba na akwụkwọ uche na ebe niile anwụ ọ na-eme ama m na m agara eme nwa ya tana m ayọ Chineke nke n'igwe orisa kekele n'igwe na onye kwele m aka ele nwunye m chukwu edebekwu n'ọgwụ ka ọ na-agakwa ka ụmụ m chukwu n'ọgwụ wee na-eto maka ama m na m agara eme nwa ya maka na nwunye m zụta ọmụ nwunye m zu ala m Ghana na-arụ ọ bụrụ na m ala agba mgbasị nwoke mana o nwere bụ na nwunye gị ọ bụ yọta ebe m na-eje so onye nwa bụ ihe nne a sị m na ọ ga-adịrị ụmụ m na mma ogologo ndụ na-adị isi ike ekpere na ekpe n'ebe isi wedo na onye dị ndụ ga-agba fes onye dị ndụ ga-enwe ego onye si na Chineke ga-enye gị nwaanyị na-achịkọta ụmụ gị ị ga-anụ nwaanyị ọzọ onye ga-enye gị onye ga-achịkọta ụmụ gị bụrụ ụmụ gị azụ nwa ya n'aha Jizọs amen mana adọkwa m chọọ na ụdị nwaanyị nwoke nwaanyị ga-ahụ m n'anya ka nwunye m pụta ekwe m na ọdụ mana Chukwu mezikwa amala nke ahụ nsogbu adịrọ mana ana m elejela anya n'ebe ụfọ na mana Chukwu nwezikwe ka o si mee nye anyị enye ekene Chineke ga-enye gị amara ị ga-eju ezo ruo obe ebe kwesịrị afọ na-etu gị aba m Chukwu emeka ọbịa eri mana ebe a na-etu m bụ onwe ya na-atụ egwu onwe ya na-atụ egwu yes